ụmụnne nna ụmụnna m udo dịrị unu. N'ụbọchị taa anyị na-achụ aja masị a n'ebe ebere maka mkpụrụ obi ndị nọ na pọgatrị na-ayọ Chineke ka ọ nabata ha. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lewara ịlọwa, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
biko mere anyị bụ ndị ezinụlọ gị ebere. Kpọrọ obiọma gị mụba anyị onyinye nke amara gị. Menụ ka anyị na-eji okwukwe na nchekwube na ịhụnanya na-egbe ọkụ na-efe gị mgbe niile. Anyị ewekwesị ike n'ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị, site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye na gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Ewepụghị bụ onye ahụ na-elekọta ihe dum anya, o nweghị chi ọzọ dịnụ. Ọ pụtara na ọ dịghị mkpa ịkọwara onye ọbụla na ikpe mara onye ịmara ikpe, n'ihi na ike gị bụ isi iyi ebe ikpe nkwụmọtọ si apụta. Ebe ọ bụ na ihe dum nọ gị n'ọba aka, iji ebere eleru ha niile anya, maka na ị na-egosi ike gị ebe a jụrụ ikwere na ịbụ dike tozuru etozu. Abịa na ndị ma onye ịbụ, ị na-abara ha mba na ha ejighị aka ọbịrị, ma ọ bụ eziokwu na ike dum nọ gị n'ọba aka, iji ebere ekpe ikpe, bịakwa were nwayọọ na-achịkwụba anyị, maka na ike na-eso gị mgbe ọbụla ị chọrọ ya. Ihe ndị a ị na-eme ka i jiri kụziere ndị nke gị na ndị na-ekpe ikpe kwụ ọtọ tosiri inwekwa obiọma. I nyekwara ụmụ gị ohere inwe olileanya na ị ga-ekwe ka ha chegharịa na njọ ha. Okwu nke osebrụ ụwa. Onye nwe anyị, ịdị mma, bụrụkwa onye na-agbaghara mmehie. Onye nwe anyị, ịdị mma, bụrụkwa onye na-agbaghara mmehie. Obiọma gị ebuka n'ebe ndị na-akpọku gị nọ. Biko onye nwe m, tọọ ntị n'ala, nụrụ ekpere m, zaa m oku m na-akpọ gị. Onye nwe anyị, mba niile ikere ga-abịa kpọrọ gị isi ala. Ha ga-eto aha gị maka na ibuka, ọrụ gị dị ebube, sọ gị bụ Chineke. Onye nwe anyị, ịbụ Chineke onye ebere na onye amara. Ị naghị ewe iwe ọkụ, ịdị egwu na obiọma, na imezukwa nkwa ikwere. Chee m ihu, mere m ebere, were ike gị nye nwa odibo gị.
ihe ọgụgụ e wetara n'ozi akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. Otu aka ahụ, mmụọ nsọ na-enye anyị aka n'ime adịghị ike anyị, n'ihi na anyị amaghị ka esi ekpe ekpere dịka o kwesịrị. Ma mmụọ nsọ n'onwe ya ji esu ude nke ọnụ na-apụghị ịkọ na-arịọrọ anyị arịrịọ. Ma Chineke onye na-enyocha obi mmadụ amara na ihe mmụọ nsọ bụ n'uche, n'ihi na mmụọ nsọ na-arịọrọ ndị nsọ niile arịrịọ ka Chineke si chọọ. Okwu nke osebrụ ụwa. Onyenwe anyị kwuru sị, ana m akpọ unu ndị enyi m, n'ihi na emeela m ka unu mara ihe dum Nna gwara m. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Jesu tụrụ igwe mmadụ ilu ọzọ sị, alaeze eluigwe dị ka onye ọrụ ubi kụrụ ezi mkpụrụ n'ubi ya. Mana n'otu abalị, mgbe onye ọrụ ubi ahụ nọ n'ụra, onye iro ya gara n'ubi ahụ kụọ mkpụrụ na-epu ahịhịa n'etiti ezi mkpụrụ ọka ahụ ọ kụrụ. Mgbe mkpụrụ ọka ndị a bidoro ito, ahịhịa ahụ bidokwara ito. Ma ndị na-ejere onye ọrụ ubi ahụ ozi bịara jụọ ya ajụjụ sị, nna anyị ukwu, ọ bụghị ezi mkpụrụ ọka ka ị kụrụ? Ebeekwanụ ka ahịhịa ndị a si bịa? Onye ọrụ ubi ahụ zara ha sị, ọ bụ onye iro m kụrụ ahịhịa ndị a. Ndị na-ejere ya ozi sịrị, ka anyị gaanụ fopụtasịa ha. Ma onye ọrụ ubi ahụ sịrị ha, ọ dịghị, n'ihi na mgbe unu na-achọ ifopụ ahịhịa ndị ahụ, unu nwere ike site n'amaghị ama fopụ ezi mkpụrụ. Hapụnụ ọka ahụ ka ha na ahịhịa ndị ahụ tokọta tutu ruo mgbe a ga-ewe ihe ubi. N'oge ahụ, aga m enye ndị owuwe ihe ubi iwu sị, buru n'ụzọ fopụtasịa ahịhịa ndị a niile, keenụ ha n'ukwu n'ukwu, kpọọ ha ọkụ.
ma kpokọtanụ ọka ndị a tinye ha n'ọba. Jesu tụkwara ilu ọzọ sị ha, alaeze eluigwe dị ka mkpụrụ mọstadị nke onye ọrụ ubi kụrụ n'ubi ya. Ọ bụ ezie na ha bụ mkpụrụ dịkarịsịrị nta karịa mkpụrụ ubi niile. Ọ dị nta dị ka mkpụrụ aṅara, ma mgbe mkpụrụ a toro, ọ na-adị ukwuu karịa ihe niile a kụrụ n'ubi. Ọ na-aghọ osisi buru ibu nke ụmụ nnụnụ na-arụ akwụ ha n'alaka ya. Ọ tụkwara ha ilu ọzọ sị ha, alaeze eluigwe dị ka ihe na-eko achịcha nke nwanyị na-ewere gwakọta na otu ọka eji eme bred tutu ruo mgbe ihe iko achịcha ahụ mere ka otu ọka ahụ koo. Oge niile ka Jesu na-eji ilu na-agwa ndị mmadụ ndị a okwu. O nweghị oge ọbụla ọ gwara ha okwu hapụ iji ilu. O mere nke a ka okwu ndị amụma kwuru mezue, n'ihi na ha buru amụma sị, aga m eji ilu kwuo okwu mgbe m na-agwa ha okwu. Aga m agwakwa ha ihe mmadụ ọbụla na-amaghị site n'oge ekere ụwa. Emesịa, Jesu hapụrụ igwe mmadụ ahụ n'ezi baa n'ụlọ. Ndị ụmụazụ ya bịakwutere ya sị ya, kọwara anyị ihe ilu ahụ ị tụrụ pụtara, ilu banyere ahịhịa puru n'ubi akụrụ ọka. Jesu zara ha sị, ọ dị mma, lee ihe nkọwa ya bụ, nwoke ahụ kụrụ mkpụrụ ọka ahụ bụ mụ onwe m. Ubi ahụ agbanyere mkpụrụ ọka ndị ahụ bụ ụwa. Mkpụrụ nke akụrụ n'ubi ahụ nọchiri anya ụmụ nke alaeze ahụ. Ahịhịa ahụ puru n'ubi ahụ nọchikwara anya ụmụ ekwensu. Onye iro ahụ gara kụọ mkpụrụ pụrụ ahịhịa bụ ekwensu. Owuwe ihe ubi nọchiri anya ọgwụgwụ oge. Ndị owuwe ihe ubi bụkwa ndị mmụọ ozi. Dịka esiri fopụtasịa ahịhịa ahụ kpọọ ha ọkụ, etu ahụ ka a ga-adị mgbe ụwa ga-agwụ. A ga-ezipụ ndị mmụọ ozi m ka ha gaa chịkọta ihe niile na-eme ndị mmadụ na-eme mmehie na ndị niile na-eme ihe rụrụ arụ na ihe ọjọọ. Ha ga-atụba ha n'ime ọkụ, ebe ha ga-anọ ịkwa akwa na ịta ikikere eze. Ma ndị niile bụ ụmụ Chineke ga-enwu dịka anyanwụ n'ime alaeze nke Nna ha. Ndị nwere ntị ịnụ ihe ha nụrụ. Ozi ọma nke osepụrụwa. Praise the living God. Hallelujah. Anywhere kind gala, anywhere kind gala, anywhere kind gala, anywhere kind, anywhere kind gala, anywhere
Anywhere can gala, anywhere can gala, anywhere can gala, anywhere can gala. Wherein Jesu merene, wherein Jesu merene, wherein Jesu merene, oge jigi merewa, wherein Jesu merene. Wherein Jesu merene, wherein Jesu merene, oge jigi merewa. Wherein Jesu merene, wherein Jesu merene, wherein Jesu merene, oge jigi merewa. Wherein Jesu merene, wherein Jesu merene, wherein Jesu merene, oge jigi merewa. Amen. Ndị nwe alaeze nwe ndị bụ ụmụ nke ihe, ọ bụ ndị ji nna anyị dị nsọ mere nne, ọ bụ ndị na-edowe iwu nke dị nwere Jesu Kristi, ọ ndị na-etinye uchu na nkụzi ya. N'ụbọchị taa, ekwala anyị nọ na-ada na-ekwu ajụjụ anyị ga-ajụ onwe anyị ka ihe ekwa ji na-akụ. Ekwala anyị ekwuwele ngwa anyị jele ihe o kwuru kwuo. Ekwala anyị okwuwele ngwa anyị jele ihe o kwuru kwuo. N'ụbọchị taa, ekwala anyị nọ na-ekwe na-adanụ, nọ na-ekwu maka ndị nwe alaeze nwe, ndị ga-aga eluigwe, ndị jiri nna anyị dị nsọ were kpọrọ ihe, ndị na-etinye uchu na nkụzi nke dị nwe Jesu Kristi, ndị na-ama akwụkwọ ebe ahụ bụ ndị na-eso nzọrụkwụ nke ajọ onye iro ahụ, onye nke agụpụtara anyị na ihe ọgụgụ nke oziọma, ndị na-akụ ata na-etinye nsogbu na ọgbaghara n'etiti ikwu na ibe. Ndị ahụ eji n'aka ha gụpụ onwe ha. Ndị nke m hụrụ n'anya n'ụbọchị taa, n'oziọma nke a gụrụ anyị nke si na oziọma Matiu dị nsọ dere, bụ onye na-egosi na Jesu na-ekwu okwu n'ilu. N'ime ilu ndị ahụ dum, Jesu mere ka ọ pụta ihe mkpa ọ dị onye ọbụla n'ime anyị na-ege ihe a ịkwa ji na-ekwu n'ụbọchị taa, ga-emeghe anya ya na ntị ya, megịnị wee si na ya hụ okwu Chukwu bụ oziọma ya ahụ were mara ihe. N'ihe atụ nke ilu onye ọgha mkpụrụ osisi nke agụrụ anyị n'izu ụka gara aga, naanị ala ọma na-amịpụta ihe ubi kara aka, ihe ubi bara uru, na-amịta nnukwu mkpụrụ. Jesu ji ihe atụ mkpụrụ osisi nyere ndị na-ege ya ntị, ndị obodo ya n'oge ahụ, aka ịgbanwe omume ha na ịnabata ozi ọma na ikesa ozi nke ịhụnanya Kristi nyere anyị n'ụwa niile. N'ilu nke ụbọchị taa bụ ata, ma ọ bụ site n'asụsụ ndị na-asị agba n'ukwu, bụ nke ejiri mara ndị bụ ụmụ nke ajọ onye, bụ ekwensu, ndị ekwensu na-edo. N'aka nke ọzọ, mkpụrụ ọma nke ụmụ alaeze na-amịta bụ ndị na-etinye uchu na ngọzi na nkụzi nke dị nwa Jesu Kristi, dịka anyị na-ejikwa ekwe ya n'okwe. Ndị ahụ ndị ama ama, ndị bụ ndị nwe alaeze nwe, ndị nwe alaeze nwe,
ndị nwe alaeze enwere ndị nwe alaeze ndị hụrụ mmadụ ibe ha n'anya, ha bụ ndị nwe alaeze ndị na-asọpụrụ ibe ha, ha bụ ndị nwe alaeze ndị na-etinye uche n'okwu Chukwu, ha bụ ndị nwe alaeze ndị ahụ bụ ndị denyere n'aha ha n'akwụkwọ nke ndụ, nke bụ na ya ụmụ na gị na-abụ na-ekwu ukwe na-asị eluigwe ka anyị ga-ala. Ọ bụ onye ọbụla ga-ala eluigwe, ọ bụ ndị kanyere n'aha ha n'akwụkwọ nke ndụ. Anyị ga-agba mbọ jiri anyị gụọ eze anyị ọnụ n'ụbọchị taa, jụọ onwe anyị ajụjụ ka ebe aha gị nọ, aha gị ọ nọ n'akwụkwọ nke ndụ? Ya ma aha gị nọ n'ebe ahụ, ị ga-eso keta oke. Ị ga na-aya amara Chineke na-asị ya, denye aha m, onye nwe anyị, denye aha m, denye aha m n'akwụkwọ nke ndụ, n'akwụkwọ ndụ, denye aha m, onye nwe anyị, denye aha m, denye aha m n'akwụkwọ nke ndụ. Ndị aha ha ga-anọ n'akwụkwọ nke ndụ bụ ndị na-eme ezi omume, ndị bụ imi bewe anyị ebewe, ndị na-eso ezi ụkpụrụ ahụ nke di na Jesu Kristi tọrọ anyị. Di na Jesu Kristi bụ onye bịara n'ụwa bụkọrọ mkpa anyị niile n'isi, nke bụ na a sị na mma na gị na-abụ na-eṅomi usoro ha tọrọ anyị, ọbụla dị mkpụrụ osisi a na-akpọ ka mkpụrụ osisi mọstad nke anya na-anaghị ahụ, karịchara mpekele dị obere n'ime mkpụrụ osisi niile a na-akụ akụ n'ubi, mana oge ọ na-ekuni na-eto, ọ na-eto na-awụrụ osisi nke na-ebukaracha osisi niile nke a ga-enwe n'ubi. Asị bekwe mena gị na-abụ nwe ike gbaa mbọ wụla dị ihe omimi, ihe ọma dị obere dị ka ya mkpụrụ osisi ahụ. Anyị ga-agbanwe ọnọdụ anyị n'ụwa, n'etiti anyị na ezinụlọ anyị, n'ime obodo anyị. N'ụbọchị taa, n'ihe ọgụgụ agụrụ anyị gbapụtara ihe na-achị ọkụ na mkpụrụ obi anyị, nke di nwa Jesu Kristi ji okwu a na-akpọ ilu akụzi, nke onye ọbụla na-anaghị aghọta. Ya mere ụmụazụ ya jiri gaghachi nna anyị okwu, kọwara anyị ọfụma ihe na-akụzi. O were gbuere ya na nke ka onye ọbụla nwee ike mara nga ọkwụ. Ọ na-ajụ anyị ajụjụ n'ụbọchị taa akpụ ọkụ n'ọnụ. Kedu ọnọdụ mụ na gị na-abụ? Di nwa Jesu Kristi rutere otu oge, o wee jụọ ndị na-eso ụzọ ya, kedu ihe ndị mmadụ na-ekwu banyere m? Onye ka ndị mmadụ na-asị na mụ abụ? Ha were na-aza n'ụzọ dị iche iche n'ihe ndị ha chere ndị mmadụ na-ekwu banyere ya. Mana Pita site n'ike nke mmụọ nsọ wee kwuo okwu dara ụda na ịbụ Ọkpara Chineke, onye ahụ etere ude, nye nke ga-abịanụ ịgbapụta anyị, a na-akpọ Mesaya. Ọ bụ ọsịsa mepere di nwa Jesu Kristi anya, na Pita achọpụtala onye ọ bụ. O wee gwa ya na ọ bụghị ikikere nke ọnụ ahụ kpughere ya wee ihe nzuzo ahụ, ọ bụ site n'ike nke mmụọ nsọ, dịka ihe ọgụ nke abụọ na na-ekwu n'ụbọchị taa. Na anyị na-agba mbọ na-ekpe ekpere, mana site n'ike nke mmụọ nsọ ahụ nke Chineke nyere anyị, ka na-agbaziri anyị, bụkwa na onye ke na-ekwuchitere anyị ọnụ anyị na obi ese Chineke, na-eme ka
ekpere ọbụla nke mena gị na-abụ na-ekpe n'agbanyeghị na anyị bụ ndị njọ ndị na-esighị ike, ọ na-erute n'obi eze Chineke. N'otu aka ahụ ka mmụọ Chineke na-edu anyị imejupụta ihe niile nke dị na Jesu Kristi maara anyị n'iwu. Mana ndị na-elupụ isi bụ ndị fachiri na ntị ha ahụ nke dị nwa Jesu Kristi chọrọ ka anyị mepee n'ụbọchị taa, nwee ike nụrụkwu ya, ka anyị mepee anya anyị hụ ihe ịtụnanya nke bụ ihe arịba ama nke okwu ya na-amịpụta n'ime ụwa nke anyị nọ n'ime ya, wee site n'ime ya too Chineke Nna, nye ya otuto na nsọpụrụ nke dịrị ya nọ. Ajụjụ n'ụbọchị taa bụrụ na kedu onye mụ na gị na-abụ bụ? Kedu ejiri mara anyị n'ezinụlọ anyị ebe anyị na-arụ ọrụ, n'ụka ebe anyị na-aga, ma ị bịa n'obodo anyị? Anyị bụ ezigbo mkpụrụ ka anyị bụ ahịhịa nke a na-akpọ ata? Olu mba ndị ọzọ na-akpọ ya agbanukwu. Anyị bụ ndị na-akwalite ikpe ziri ezi na ezi omume. Anyị bụ ndị na-ahụ ibe anyị na ikwu anyị n'anya. Anyị bụ ndị na-asọpụrụ ndị ọzọ. Anyị bụ ndị udo. Ka anyị bụ ndị na-abụ ndị ọgba aghara. N'ụbọchị taa n'etiti anyị enwere ọtụtụ ata agbanukwu n'etiti anyị. Asọmịa na yọm ọkaka njọ n'otu aba. Ọkacha mkpa n'obodo a ebe mụ na gị na-abụ siri pụta, ka ihe na-eme n'ụbọchị taa. Ya bụrụ ma ị ga ebe ahụ hụ ihe na-eme n'ala Igbo na Naịjirịa nke a si pụta, anyị ahụ na onye ire akụnyere mkpụrụ ọjọọ dị nnukwu n'ala dere jụụ na mbụ, ala a na-eji ama atụ, bụ anụ na ịbụ onye Igbo, ebe asị na ọ bụ ndị eji eje mba. Ebe ahụ n'ụbọchị taa agbanukwu ata agbachichala ebe ọbụla. Ihe a ga-anọ n'elie ga-awụ tigbuo sọgbuo. Enweghị miniti ọbụla pụtara anyị n'ụbọchị ị na-agaghị ahụ ndị a ga-nọ na-asọpụ isi na-emegide na-egbu. Ihe abụghị ubi nke ahụ nke Chineke kụnyere n'ụwa. Oge ọ kụnyere ubi ya n'ahụ, ọ kpọrọ ya sọọwụ gịnị? Paradaịs. Paradaịs bụ ebe onye na-aṅụ mmiri ọtọgbọ otikpo, ebe onye ukwu na-enye ha, onye nta na-enye ha, onye ọbụla na-achọ maka adịmma onye ọbụla. Ala Igbo aghọsiela ebe ndị ekwensu liri gbaa gburugburu. Ihe ọjọọ gawa ihe na-eme n'ụbọchị niile kpamgbe. Enwekwa onye hụrụ ibie n'anya. Onye Igbo hụsie nwanne ya ọ na-ebe, ọ chọọ obibu ndụ ya n'ike, dịka o jee ke n'ike n'ụlọ. Ka ihe ha ji akpọ onwe anyị dike, ka anyị ji akpọ onwe anyị na anyị bụ ndị kacha na ọnụmara dị iche iche na Naịjirịa. Anyị na-asị ndị Igbo wụ the superior race. Ma n'ụbọchị taa ọ ga-awụzi ndị ekwensu gụrụ ha bụ mkpụrụ ọjọọ ahụ nke onye iro kụnyere nke anyị nọ na-ege na-anụ n'ụbọchị taa n'ozi ọma. Ọ wee bụ gbafara ihe n'ụbọchị taa. Adị m jekwa ịjụ onye amụma ka ọ ba meghere anyị obi anyị na anya anyị, ka anyị hụ ihe atụ iji mara ihe ata bụ na ihe ọ pụtara. Ị mara ihe o jiri jọọ njọ bụ na ọtụtụ n'ime anyị ndị nọ na mba Amerịka na mba ndị ọzọ dị iche iche nọ na-eso, na-agbaziri, na-enye aka n'ụzọ dị iche iche na nzuzo, ka ndị a na-ebi ndụ dị otu a na-ebibi ndụ
ikwu ha na ibe ha n'ike na-aga n'ihu. Mana onye a kere eluigwe na ala na-ahụ na nzuzo na masoro ihe ndị a niile. Ya bụ na ihe ọbụla anyị mere bụ ihe ọma n'ụwa, anyị kụọ mkpụrụ ọma n'ụwa, ọ bụ ya ka mụ na gị na-abụghị aghọrọ. Dịka Dr. Warrior siri kwuo n'egwu mgbe ọ gụrụ, ọ sị ihe onye kụrụ n'ụwa ka o ji eje mmụọ. Anyị kụọ ka ọma, anyị ga-aghọta mkpụrụ ọma si n'ụwa na-aga. Anyị na-akụ ka ọjọọ, anyị ga-esi n'ebe a ghọrọ ya na-eje ebe ha ekwensu ahụ nọ. Ọ ya mere anyị na-eji na-ekwekwe n'okwe na-asị, if you do good, kingdom waiting for you. If you do bad, no more kingdom, no more kingdom, no more kingdom waiting for you. Anyị ga-agba mbọ yọọ na amara Chineke, mmụọ nsọ ahụ nke na-ekwuchite ọnụ anyị n'ebe Chukwu nọ, nke dị nwere Jesu Kristi kwere na nkwa bịara n'ụba kpughere anyị ihe nzuzo niile gbasara alaeze Chineke, ka o meghee mmụọ anyị na anya anyị, ka anyị nwee ike nabata okwu Chineke tinye n'omume, ka anyị nwee ike nwee mgbanwe na ndụ anyị. Ọ ya gbatara dị nwa Jesu Kristi ji akụzi nkụzi n'ilu ka ndị mmadụ nwee ike nwee mgbanwe na ndụ ha, bịa mewe ihe ọma. Ya ma eme nke ọ ga-adịrị anyị na mma. Dịka unu siri mara n'ụbọchị taa, kemgbe ụbọchị echi gara aga, anọ n'etiti unu n'aka ụka na masị niile na-ekwu okwu banyere mishọn nke ụka anyị bụ Katọlik, ọkacha mkpa n'ime otu nke nso n'ime ya ndị a na-akpọ vocationist fathers, ndị na-arụ ọrụ maka ọkpụkpọ na nzukọ. Ọ masịrị Chukwu na anyị ga-abịa n'etiti unu n'izu ụka ịyọ maka amara Chineke ka unu nwee ike nyere anyị aka, anyị nwee ike nweta enyemaka unu maka ọzụzụ nke ndị seminarian anyị. N'ihi na onye ọbụla n'ime anyị taa, dịka m siri kwuru n'etiti unu n'ebe a, oge gara aga enwere ọtụtụ ndị ụkọchukwu ndị nke kwụrụ na chọọchị dị iche iche na-akụ aka n'ụzọ na-ayọ amara na enyemaka ndị otu Kristi iji na-enye aka maka ọzụzụ ndị seminarian. Dịka o si doo anya otu anyị onye wu onye hiwere ya, onye a na-akpọ onye nsọ Justin, ụkọchukwu Justin Mary Rusolilo, ọ bụ onye Italy, onye nke hiwere otu a na 1920. Ọ bụ n'afọ gara aga May 14th ka emere ya onye nsọ. Site na oge ọ nọ eto na-ata ahụhụ maka ihe ọ bụ n'uche, ọ ma na Chukwu na-akpọ ya, na ahụhụ niile ọ tara site na o si n'ezinụlọ na-enweghị otu ọwụ ha na-edono. Ọyọ Chineke amara, ọ bụrụ ma ya nwee ike gbara ọsọ ya n'isi ụkọchukwu, na ya ga-ata ahụhụ dịrị njọ ya iji kwado maka ọkpụkpọ dị iche iche. Oge ọbụla anyị nọ na-eme ha na-akpọ discernment, anyị na-enyere ndị na-eto eto, ndị na-ada nso, na-ayọ maka ịnabata ha, mara ma ha nwere ọkpụkpọ iji bụrụ ndị a na-akpọ ndị religious, ma ọ bụ ndị monk, ma ọ bụ ndị esi n'ụka ndị ka bụ ndị ka a na-akpọ ndị diocesan. N'otu aka ahụ kwa, anyị chọpụtakwa na onye ahụ nwere akara dị iche gosiri na ọ mụrụ ọkpụkpọ ịbụ di na nwaanyị, anyị ga-emekwe ka o doo ya anya. Ihe a bụ ọrụ dị iche iche ndị anyị na-arụ na nzukọ. Mana otu anyị na na-aga n'ihu, ekele dịrị Chineke site na amara na enyemaka ndị otu Kristi, dịka unu si na-eme kwamgbe afọ niile. Ndị mmụọ nsọ na-anụ ọkụ n'obi ha na-atịrị anyị aka, anyị na-asị Chineke nọnyere ha ma gọzie ha, kwụghachi ha mmaji pụrụ mmaji. Otu anyị anọkwana na mba dị iche iche
n'ụbọchị taa anyị nọ na mba 18 n'ụwa niile. Ụfọdụ n'ime ha bụ obodo anyị bụ Nigeria, India, Madagascar, Colombia, Ecuador, Philippines, Argentina, Brazil na ndị ọzọ dị iche iche. Na Ọgọst 7 a na-abịa n'ụmụ ga-abụ onye ụkọchukwu for 19 years kemgbe eshiri m fada. Site n'ime kemgbe 19 years a mụ arụ ọrụ ebe ndị dị iche iche, ọkacha mkpa n'obodo Argentina ebe m rụrụ for 10 years. Oge m rụchara ọrụ ebe ahụ, echekwa m ebe ahụ rutekwa obodo Italy laghachilahụ Argentina, si Argentina bata obodo a kemgbe 9 years. La diocese mbụ m rụrụ ọrụ bụ la Patterson diocese nọ na New Jersey, la chọọchị abụọ n'ebe ahụ nọ na New Jersey na Patterson a na-akpọ St. Gerard and St. Michael CNC. Ha nwere ndị na-asụ Spanish, ndị na-asụ Italian na ndị English. Oge m nọ ebe ahụ m na-enyere mba atọ ndị aka ka nzukọ Kristi na-aga n'ihu. Oge m rụrụ ọrụ ebe ahụ otu afọ, akpọga m na St. Michael's Church nọ na Newark, New Jersey, ebe m rụrụ afọ 5. Ebe ahụ kwa na anyị nwere ndị Spanish nwee ndị English. Na chọọchị ahụ anyị ga-ekwusi mainly 90% or 99% wụ Spanish. Ọkwana ma St. Gerard Patterson ahụ na Newark wụ ebe ndị m rụrụ ọrụ gbapụtara ihe ebe a hie nne. Ebe ahụ kwa nwekwe ndị otu ekpere ndị ka anyị na-akpọ na Spanish Los Amigos de Jesus, nke agbarie n'asụsụ bekee bụ the Friends of Jesus. Anyị ji eme adoration na eso ụkpụrụ dị nwere Jesu Kristi elete ndị ọrịa, ekpere ha ekpere, enwe ndị nwere mkpa dị iche iche anyị na-ayọrọ ha ayịyọ. N'otu aka ahụ kwa ndị nwere nsogbu dị iche iche ke mmụọ, anyị ayọ ike nke mmụọ nsọ iji bibie ha. Ọ wụ ọrụ ndị anyị na-arụ na nzukọ maka ọdịmma ndị otu Kristi ịnapụta mkpụrụ obi. Oge m rụcharala St. Michael Newark for 5 years, wee ziga m Vermont ebe m rụrụ for 2 years. Ndị nke ahụ bụ ndị ọcha. Emechazie laghachilahụ New Jersey, la Florham Park otu afọ. Mechazie afọ gara aga na ụmụaka nọ n'etiti unu ebe a la St. Clement Pope Church, ebe ahụ kwa ụmụnne unu ndị Igbo nọ. Ọrụ Chineke wee na-aga n'ihu n'ime ebe a bụ la steeti ya bụ New York, na chọọchị dị iche iche, St. Anthony de Padua, St. Teresa, St. Rita, St. Michael Malachi, ebe ndị a dị iche iche ha na-akpọ na-ayọ enyemaka inyere ha aka ịchụ aja Mass ma ikwu healing masses. Mmadụ bụ ụkọchukwu abụghị maka ọdịmma nke onwe ya naanị, n'ihi na nne mụrụ nne nọ na Nigeria, mana kemgbe m kwụrụsi ụkọchukwu enwebeghị afọ ọbụla menne ya nọrọ n'otu afọ, belụsọ ma onye ha nọ na-ejere ụlọ ịnọ abalị ole ma ole. Ndị Igbo na-atụ n'ilu na ofu onye nwe oke ọkpa mana ọha nwube ya. Anyị bụ ụkọchukwu, anyị bụ ndị missionaries maka ọdịmma ndị otu Kristi na ụwa niile. Ya mere ka anyị ga-eji na-aga n'ihu na-arụ ya ọrụ dịka Chineke dị nwere Jesu Kristi jiri chọọ ya. Ya mere ndị nke m hụrụ n'anya dịka o si wee dị na ebe ndị dị iche iche, ọkacha mkpa n'obodo anyị, ọtụtụ ndị na-akụ aka n'ụzọ, ihe karịrị 200 na-akụ aka n'ụzọ afọ niile n'otu anyị ma otu ndị religious ọdọ dị iche iche. Dịka o si dị n'ụbọchị taa, agụụ na enweghị nke dị na-eme ihe anyị nwere ike nabata, nwere ike bụ sọsọ mmadụ 5, mana ndị ọzọ na-enweghị olileanya egosipụtaghị na Chineke anaghị akpọ ha ọwụ
ma ọ bụ enweghị ndị Chineke na-akpọ n'etiti ha. Ya mere anyị ji na-agagharị na-ayọ enyemaka si Chineke nwee ike nọnyere unu nyere anyị aka. Oke ọbụla onye na-eji n'ebe Chukwu nọ, Chineke ga-akwụghachi onye ehi mmaji pụrụ mmaji. Onye ọbụla nwere mmụọ inyere onye ọbụla aka ya enwe ike gbara ọsọ ya dịka ụkọchukwu ma ọ bụ onye mishonarị. O gosiri na inwego onye ị nwere ike iwere ya dịka nwa gị ma ọ bụ nwanne gị, ma ọ bụ onye ga na-ekpere gị ekpere oge niile n'ụwa a, ọbụladị mgbe ị ga-esi n'ụwa a hapụ lakwuru Chukwu. Dịka n'ime echi gara aga ka ofu nwoke nyere m aka ụzọ pụrụ iche maka mishọn na Argentina hapụrụ ọrụ otu afọ. Kemgbe otu afọ ahụ ọ nwụrụ, nje echeta ya na misa ụbọchị niile nke ndụ m. And kemgbe echi ahụ ekwugoro ya masị iji yọọ Chineke mgbaghara njọ na nnabata ya n'ala eze ya kemgbe otu afọ ọ lakwuru ya. Ọ ya gosiri anyị na site na inwe ndị religious na ndị ụkọchukwu ga na-aga n'ihu ga-egosi na anyị ama kpochie ọnụ ụzọ chọọchị ndị ya. A ga na-aga n'ihu na-achụ aja Mass, a ga na-aga n'ihu na-celebrate sakramenti niile dị mkpa. Ọkwani mkpa ọ dị anyị nwa ịkwado ndị na-aga maka ọchịchị, n'ihi na ya bụrụ ma anyị enweghị ndị ga-aga n'ihu na-aga maka ọchịchị dịka Jesu siri kwuo na ihe ubi erika mana ndị na-aga iwe ihe ubi pere mpe, ka ihe ọ na-amara Chineke ka o zite ndị ga-aga nye aka iwe ihe ubi. Ụzọ dị iche iche anyị si eme nke a, site ekpere anyị, site nakwa inyekwa aka ịmanye aka na akpa anyị si gaa n'ihu, anyị so unu n'azụ. Ekpere anyị ga na-anọnyere unu oge niile, na-ayọ Chineke ka o nwee ike kwụghachi onye ọbụla n'ime unu mmaji pụrụ mmaji, ihe ọbụla nke ọbụla unu ga-esi wee wepụta iji nyere anyị aka n'ụbọchị taa. Ya mere kọleshọn a ga-eme n'ụbọchị taa bụ iji kwado maka ndị vocation, ndị seminarians, ọkacha mkpa n'otu anyị na mba dị iche iche ebe ndị a agụrụ na-eshi ndị mmadụ ọnụ n'ala. Ka Chineke kwụghachi onye ọbụla n'ime unu mmaji pụrụ mmaji n'aha Kraịst Jizọs. Amen. Ekwe n'otu Chukwu na ji ike niile, onye mere n'igwe n'ala, ihe dum a na-ahụ anya na ndị a na-ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya eme ya eme, ya na nna bụ otu ihe ha zikwuru Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'igwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ ragoro n'eluigwe, ọ nọrọ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye nwachi anya n'eluigwe, ekwe na mmụọ nsọ n'ọnwa anyị ile, onye siri na Nna na Nwa pụta, onye na ya sekpụrụ na ịtọgide ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndị ụwa ọzọ ga-abịa n'ụwa.
ekpere nke ndị kwerenụ, ndị nke m hụrụ n'anya, mgbanụ ka anyị chee nọ n'ihu Chineke bụ onye nchekwa anyị, ka ọ na-agbaziri anyị bụ ndị nke ya ụbọchị nne nke ndụ anyị. Ka anyị kpee ekpere icheta maka ihe bụ na echiche na-achụ aja masị n'ụbọchị taa, mkpụrụ obi ndị nọ na pọgatrị, na-ayọ Chineke ka o mee ebere na igbe ọ ga-ekpe ha site n'ekpere anyị, ma ike tọhapụ ha abụ nke njọ, ka ha nwee ike garuo ihu ya ihu na ihu. N'otu aka ahụkwa na-echeta nwanne anyị bụ Ndubuisi onye nke abụgara ụlọ ọgwụ, ka site n'ekpere anyị n'ụbọchị taa na aja masị nke a na-achụ n'ebe a na nọta niile dị iche iche, dị nwere Jesu Kristo onye nke ahụ kwara ọbara ya n'elu obe, nke tụjuru ala salama mma jọla njọ, mee ka ọnọdụ ahụ ya dị ike, dị mma ha na ịdị njọ. Maka ebumnuche onye ọbụla n'ime anyị nọ n'ebe a, ka anyị chenụ ha niile n'aka nna anyị dị nsọ bụ Virgin Maria, nne nke ụka, nne nke dị nwere Jesu Kristo onye bụ nne nke anyị, site n'ikpe ekele Maria iji pụtara na gracia o sebụlụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ị ga-adị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, yọbara anyị Chukwu anyị. Ihe ndị a niile ka anyị jiri aka yọọ na ekpere, nwa olileanya na ị ga-emezupụrụ anya mmaji pụrụ mmaji n'aha Kraịst Jizọs.
ịwanụ ụmụnna m ka aja nke mmiri unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara anụ. Chineke anyị idola nsọ otu aja zuru oke, asọ were ya dochie anya ọtụtụ aja nke agba ochie. Biko nara aja nke ya ndị ezinụlọ gị ji obi ọcha na-ebutere gị. Gọzie ya dịka isiri gọzie aja ebe, doa ya nsọ, mee ka onyinye onye ọbụla n'ime anyị na-ebute maka ọtụtụ na ebubala eze gị wetara mmadụ niile nzọpụta site na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị na-enye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ abụrụ ahụtara ahụta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke wetara onwe ha ka anyị bụ ndị si n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị
dị nsọ esie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ịwụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene n'ọtụtụ, nyawa ya nye ya ụmụazụ ya si, nawanụ nke ya, rienụ ya ọnụ niile, nke abụ ahụ nke a ga-eduru nye ma nke ahụ unu. Ike dị na Jesu, ike dị n'ahụ ya, ike dị n'ahụ ya. Otu akwụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, ọ bụla iko mmanya nyekwa gị ekene n'ọtụtụ, bunye ya ụmụazụ ya si, naranụ nke ya n'ọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ unu dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ na emenụ nke ha na ncheta nke. Anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme.